Ndị Igbo ekele m ụnụ nke onye chiri ya zere. Ọtụtụ ndị nọ na-ajụ na kọmentị sị ịbụ onye bụ Igbo presidency n'isi afọ a ha market mechiela ọnụ ihe mmadụ na-amaghị karịrị ya. Ọ bụrụ na ị na-efolo m na one of my short video m mere ọ nọ na TikTok na Facebook, emere m ka unu mara ihe m ji na-akwado Peter Obi bụ number one, himself as a person. Record ndị ahụ gasịrị o setịrị, that's one. Number two, otu ndị obodo ndị ọzọ si mee ya, nabata ya, kwa na-akwado ya. Ọ bụ na nwanne m na ndị ọzọ mba sie na ha bụ ezigbo mmadụ, ọ bụ mmụọ ga-akọta ya. Number three, ha si na ọnwa onye Igbo ga-akwada Peter Obi, ndị Igbo ga-akwada na ụmụnne ga-akwada ya. Karịsịa ndị ọzọ na-abụ ndị Igbo na-akwado ya, ha si na ndị ga-akwadakwa ya gwụla ndị Igbo. Number four, ndị na-akwado ya ama m na onwe ihe mere ndị a ekwere ka onye Igbo banye n'oche ọchịchị ahụ. So nke a kpatara mere m ji wee sị ka m kwado ya ka anyị lee ma ọ ga-emeri, ma ihe a ha kwuru ọ ga-eme. Ọkwa na o meghị, ka ọ bụrụ na ọ ga-ekwe mee ka nkwado niile ndị ahụ nyere ka o doo ndị niile kpọrọ ndị Igbo asị si ndị Igbo na-achọ ịdọkasị obodo a, ka ha nye aka ka anyị kwuo okwu referendum. Mana ka m unu ọnwụ na-ekwu okwu referendum ugbu a, Naijiria, ndị Naijiria ga-emeri. Eme mistake kwuo okwu referendum now, ndị Naijiria ga-emeri. Nke a ga-agba unu na ntị gị m. We need referendum. Ọ bụghị iti mkpu na ibibi ihe bụ ebe o dị. Eme ya ekwukwe na nke atọ, eme referendum ugbu a, one Nigeria ga-emeri. Jụna m how, taịpụọrọ m how. Ma biko nwanne, ọ bụrụ na ugbu a ka ị na-esonye, ị na-ahụta ihe onyonyo m, biko tinyekere m aka na share button, mee ka ị follow anyị, subscribe ọ, na-akwado na with star gị nwe ga na-akwadokwa unu. Ọ dịghị izi mmadụ ịpụtakwa n'iru akwụkwọ na-ekwu, ị na-ekwu a na-efolo gị, pepụ na-efolo gị. Ọ dịghị izi, so unu niile ka a na-emekwa na encourage n'ihe anyị na-eme. So kele mere ji wee kwudo okwu a na kembụ number one, ọtụtụ emewe referendum ugbu a, unu ma na PVC ka a ga-eji vote ya. Ọkwụ na agba ịma na PVC ka a ga-eji eme the referendum. Ọtụtụ n'ime unu enweghị PVC, ndị chọrọ freedom, ndị chọrọ nwere onwe. Ọtụtụ n'ime unu agbaala PVC unu ọkụ. Ọtụtụ n'ime na-agbaala paspọtụ unu ọkụ. Paspọtụ ahụ emere gị onye ikikajiri onye Naijiria. Mana ụfọdụ n'ime unu ndị ahụ, mgbe ị chọrọ ịpụ Naijiria, ọ paspọtụ ka ị ji pụọ, ịpụzie nweta paspọtụ nke obodo ọzọ, gị dọwachia ya n'ihu ọha. Ma mgbe iji ya na-eme travel, ị gaghị adọwachi ya. Mana ndị nne nzuzu na-amaghị ihe, na-amaghị your level, esoro gị na-adọwachi nke ha. Ndị nọ na Naijiria na-amadụ na ha apụtabeghị, nwetabeghị obodo ịgawa obodo ndị ọzọ. Otu aka eji dọwacha PVC, dọwacha niile. So referendum ọ bụla ị ga-eme na Naijiria ugbu a ga-awụkwa PVC ahụ ị na-akọwa, ọ ya ga-eji evotu ya, ị nwere PVC. Nwere ihe m ji gwa gị na emere referendum ugbu a, otu awụ n'ezi. That's one wee sị ka m kwadozie Peter Obi ka anyị lee ma ndị ọzọ nwere PVC all over the world, ka ahụ ihe mere ndị Igbo, hụ na akpọrọ ndị Igbo asị ha wike kwado ka nwere onwe ahụ wee dịrị. Mana mmegheri ụfọdụ na-amaghị ihe ndị ụfọdụ na-eme ha na-akọ iri ihe jiri ha ọnụ. Chineke mere unu ebere. So otu a na-agakwa ụlọ ikpe na amagwala nna amana dịka ọkwa ọgbaghara nọ n'iru na-abịa, akwasara dekọba amụ agawala Abuja ka o protect na ndị onye kwụrụ ya ụgwọ. Ọ dị mma, ndị Igbo biko dịkwana ka afọ unu esonyekwala na ọgbaghara. Unu esonyekwala na ọgbaghara n'ihi na ndị a bụrụ iyi na ọ gaghị achọ ka onye Igbo ba ebe ahụ. Naanị ihe unu ga-eme bụ hapụrụ ha wuo chewe ha ka ha wee mee ihe ha bụrụ ime. Ọgbaghara chọrọ ibido ka o bido egwuti ndị ọzọ. Ọhịa ama m na-ekwu
ha nwa bụ ndị votu Peter sọpọtụrụ Peter ọ ha nwa ga-ebido dị ọgbaghara anyị nwa ga-abịazi n'azụ o bidokwere mgbe a tinye aka ọzụ mgbe a ga-ekwu okwu nkewa obodo a ma chọọ m ịga ebe ahụ ugbu a ihe m ji bịa na-abịa na ihe ahụ ihe m chọrọ ka m rụtụrụ n'aka ma na-achọ ichetara ụnụ anyị ka nọkwa na ihe gbasara mmemme nke ndị Igbo mmadụ a ga-asị gị na ị gaghachi ya gị jụkwa na ị gaghachi onwe gị ha chọrọ ime elekshọn ma ịkpọtara ndị ga-achị ha akpọrọkwa ndị otu ha bụ ndị na-azụ aha Igbo ma ndị Igbo tinye anyị n'ọchịchị ha nwa na-eme ihe ga-azụ lee ewerele Naija briji kpọọ si na ọ Buhari nye Buhari Naija briji umeahụ ewere nke epọtụ mara mma ọrụ one of the best rụcha ya kpọkwa aha Buhari but unu chefuru na aha ahụ na-agba agba na ntị. I'm sorry but I don't know. Aha akpọrọ nwoke ma na ọkwa maka na ọ rụchara ma somebody malitere Goodluck Jonathan malitekwuru that bridge rugide ruo to the point ọ rụrụ ọkwa frustration ha na ya nwere onwe ya omume nke ya kwa mere hapụ ya onye ka lekele ugbu a ọ na-akwụ akịrị ka ọ mụcha ọma na ejere rụcha ewere aha ya kpọkwasị ya ya masị ọkwa na ama na akpọrọ ya ga-asịkwa mba chi ekweghị na onwe ya gwara ya ihe ọ mara na o deserve ya but gọvanọ were na meso na ọrụ President Buhari Naija bridge but na kpọrọ ihe ọbụla ekele dị Chineke na-enwere that bridge obi dị anyị ụtọ dịka ndị Igbo that bridge ahụ otu a ka anyị chọrọ ka so many development ka ọ na-abata n'ala Igbo ọgbakọ anyị a this union anyị na-ekwu this union anyị nwere 3 major target. Number 1, unite ndị Igbo niile bịakọta n'ọnụ. Religion disunite o tinyego anyị nkewa. Ethnicity abụ m onye Owerri, abụ m onye Anambra, abụ m onye Enugu, abụrụ m onye ndị Imo, abụ m onye o wetara anyị nkewa. So actually wetara anyị ihe na-ekewa anyị dị ọtụtụ. Politics ekewago anyị, religion ekewago anyị, ethnicity ekewago anyị, tribe ekewago anyị, language ekewago anyị in so many ways. Anyị ekpebie sị mba anyị ga-achọzi ka nkewa adịrị. Otu ihe jikọtara ya ọnụ, gịnị bụ ihe ahụ? IGBO, Igbo, anyị bụ otu ndị. So ọhịa mere ọgbakọ a ji na-eme, a na-eweta njikọta ọnụ, unity. Ị na-eme Biafra, ị na-eme Fiabra, ị na-eme Mosopụ, ị na-eme Idu, or we do N'Ọba, or we do whatever. Ihe ọbụla ị na-eme Ninas, ọgbakọ ọbụla ị nọ n'ime ya ka anyị jikọta n'aka under one umbrella za ndị Igbo. Ọgbakọ anyị nọkwa na-eme meeting. Ụfọdụ na-ajụ m Igbo campaign ka where is it? Ọ bụ ihe niile ka a ga na-abịa na-ekwu na social media. A ga na-ewepụta ya na akwa. Anyị ewego plan ọgbakọ a na anyị ga-enwe ihe a na-akpọ insurance scheme. Insurance a ga-eji arụ kidney hospital. Ewego ndị ụkọchukwu Reverend Fathers anyị jikọtara aka na a ga-arụ kidney hospital. Ndị Igbo niile ga na-atụwa 1,000 naira a ga-eji wee na-eme support the insurance scheme. Onwe onye nwere ihe problem kidney ebeba gụọ ya because mgbe onye nweta akwụkwọ eji aga abroad ndị a na nsogbu. Ụfọdụ ndị gị na ha ndị agha m nụkpọrọ ndị iro ụlọ bụkwa ndị gosi na ha ndị iro anyị. Ha mara na ọnwa onye Igbo kwesịrị ka a gazi nye ya akwụkwọ ka ọ gawa India bụ ụfọdụ ha edile a ga na edile ha nwụọ. So anyị ga-arụ hospital kidney transplant hospital n'ala Igbo. Anyị ga-enwe ihe a na-akpọ ihe gbasara checking point ndị a anyị agaghị asị ha apụla mana onwe onye Igbo bịara na-atụrụ ha ụtụ ọzọ. Ka esi eme ya akwụkwọ gị niile chekọta ya nọ ire enwe ego ji akọ akwụkwọ this of union ga-enyere gị aka gbara gị akwụkwọ niile nke ndị agboro ihe niile anyị gbaa ya gị na-atụbatara ya ego anyị nwayọ nwayọ ihe ndị apụla anyị na-enwe. So na ụnụ iro na chekebere egide gị kpọọ ụnụ ije blem ahụ ụnụ ebe goro anyị ego anyị gbara ya gị ga-ejide blem da union ịkwụ ụgwọ gị gị gosi ha ihe niile achọọ jide gị a gị kpọọ oku. Anyị nwere ndị barịsta n'etiti anyị nwere ndị dọkịta, anyị nwere ọtụtụ ndị anyị ga-abịa ihe na-abịa akwọbeghị abis akwọ akara esiwela ọrịrị. So ihe ndị aka anyị ga-achịpụtachara unu. Anyị nwekwara ihe gbasara this particular religion a ga-ebu ya agha. Onye pastọ ọbụla na-eme fake miracle a ga-echụpụ ya ọ gaghị anọ n'ala Igbo. Like e nwere pastọ buru mmadụ amụma ọ sị awụ ihe ọ na-awa chọrọ na ime expose aka m na-eche ya buru amụma napụ nwaanyị $7,500 na ọ gwara ka ọ bịa mepee pure water business. Gwacha ya the pure water business
nwaanyị nye ego ka o gote ala pastọ erie the money ugbe na-akọzi ya story akpọgo m ya nna m gote ego ya sọ ka we meet the man ka refund ego igotere mmadụ ala no receipt igotere mmadụ ala no survey plan no structure nothing until I came here with one ton nonsense or so ka by the way so nna chekwa ụdị pastọ ndị dị otu a ha ga-anọ n'ala Igbo achịkwa ha ndị dibịa otu aka ndị dibịa na-aga anara mmadụ ego na ha na-emere ha nke a ma ndị mmadụ na-aka gị na-eme ihe ọkụ ite ọwa ọkụrụ ha kọma a ga-adepụta afta ya ma ndị na-emekọ ọkụ ite ji mmadụ na-agwọ ọgwụ ego anyị nweta gị onye ọla kpọgburu a ga-atresị ya amata onye dibịa dota aga anọ n'ala Igbo ọ wụrụ ihe ndị ka ndị union na plan ọ dị ọtụtụ ihe agaghị akpọchanwu ha anya mgbe oge ruo anyị ga-ebupụtara na ya kpọkwụrụ na aha ya ịnụ mana anyị ji ugboro ụlọ edozila Igbo so I need to define the name so for now the name is going to be incubator mgbe e mere unleash out register child atanzere bụ m ga-amalite go na senate m ga-agagoro ije tutu anyị na-agba ọsọ so anyị nọ na njikere naanị ihe m na-arịọ gị uche gị dere ya ị chọrọ isonye na the WhatsApp group gị isonye ị chọrọ iso nọrọ ọwụ mmadụ ga-agwa ochintị na agha esole ma ndị Igbo dịrị very careful ihe gbasara 29 December 29 May dịrị kere nkwụcha unu ajiri aka nọ na forefront nke ọbụla na-eme ọgbaghara unu ego ọhara ọgbaghara gbachikwe na ahịa unu chọọ na otu unu ga-esi chekwa ya unu wụta ma Chineke ya nna ekpere ga-echekwa unu enwe ụfọdụ si ndị Igbo na-edozi ala Igbo ndị Igbo ha united and hofebe 1948 mgbe Israel bịara catch bụrụ a nation they were had it scattered all over the world so if we come together now that means our own nation is real than ever but a journey of 1,000 man ebidogoro with one step so ma na ayọ gị bụrụ onye Igbo ihe Igbo na-atọ gị ụtọ ọ bụghị na-akwafu ọbara ọ bụghị na-akọ eri ihe juru gị ọnụ sonye anyị n'ọgbakọ ka m kwụsị ebe a achọ m ka ihe onyonyo dị ogologo ma ihe mma bụ mmadụ anaghị ajụ onwe ya onye a jụrụ ajụ anaghị ajụ onwe ya mmadụ gwa gị nwụọ ga-emecha nwụọ ihe ọjọọ mere gị nna m so onye a gwara na o yiri nwamkpi gị lee ya ga ime ọnụ ka nwamkpi ha achịba onye aja anaghị akwụsị ekwekwala ndị Igbo unu ekwele ka dị ka ọnụ akọrọ unu ekwele ka unu dị ka anụ akọrọ unu anyị sị na iwu ndị ma ihe ka anyị gosi amamihe a ji ya build up ala one day ndị ọzọ ga na-abịa n'ala Igbo na-abịa for tourism na-abịa nlereanya na-abịa ka ha hụ ihe tachi na-ebido obodo anyị lee Nnewi obodo a nwere ihe na-abata na Nnewi ọ dị ihe anyị chọrọ ka Chineke gọzie ala Igbo gọzie niile mee ka unu mma n'aha onye nwe anyị bụ Jizọs Kraịst onye nwe anyị amen.